Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, a sị m ka chi taata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ eke, ejego m na temple jego ọfọ n'isi ndị enyi m niile, ya kwazi n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nsesi gọba, gọkwazi ọfọ n'isi ndị na-agba na-eti ihe onyonyo ma ha tụsara ya ndị ọzọ, gọọ ọfọ n'isi ụmụ ọdịnala Igbo worldwide. Agụkwara m ọfọ n'ụzọ pụrụ nnukwu iche maka ndị Friends of the Temple. Ekwuru maka Friends of the Temple na last message nyere. O nweburu ndị bụ personal friends of Eze-Ana Ugochi tubelu, ndị na-agọrọ ọfọ kwa ụbọchị. Mana mgbe m na-aga ọfọ n'ime abalị, ndị mụ na ha so wee sị m mụ kreetie ndị niile wụ my fans, my subscribers, ndị niile na-esonyere m na nkụzi niile na-akụzi. Mụ kreetie group na o nwere ndị some of ndị wụ my fans mana na ọnọdụ ha adịrọ mma. Ụfọdụ na-ata mfu dị iche iche. Mụ kreetie group for ndị mkpọrọ Friends of the Temple. Ndị a bụ group of friends ndị m ga na-asọpọtụ n'ụzọ pụrụ nnukwu iche. Ọ ga-abụ like a family, ebe anyị ga-anọ wee na-enyere onwe anyị aka. Ọrụ m bụ ịda achụ àjà n'isi ndị mmadụ ndị a kwa ụbọchị. Ya bụ njegọchụ ọfụ na temple, mma achụ àjà n'isi ndị a Friends of the Temple, ka ihe ọhụrụ bido mebe na ndụ ha. To qualify to be a member na Friends of the Temple, ihe dị mkpa bụ nke mbụgoro mmadụ ịbụ onye kwenyesiri ike n'ike dị n'ọdịnala, kwenyesi ike na o kwetago na ya ga-anachighata na ọdịnala. Ndị na-esonye na nkụzi na-akụzi n'ọdịnala, weda ma ị nwere ego maọbụ na ị nwere ego abụrụ ihe dị important. Ndị nwere ego nwere ike esonyekwa na-achụ àjà ka ha nọgide on top. Ịma na ọ bụrụ mmadụ ịnọ na number 1 bụ isiokwu, no, to maintain and retain the position and keep growing from strength to strength. O nwere ike ịdị surprise ga ịkpatara ndị MTN maọbụ ndị Coca-Cola ka ji na-eme advert. Yes, ha ka ji na-eme advert bụ na work harder on daily basis, rebranding and rebranding. It's because they want to maintain the lead. So even if we're not on top today, ka kwesịkwara ka ọ na-ama ihe o kwesịrị ime consistently enough to keep creating results, ka onye a wee remain on top. You know why? In creation does not support stagnation. So even if you're on top, ma ọ na ihe na-agara okịta, don't fold your hand waiting for mgbe ibido daba. The force of gravity mgbe ọ dị on you. Ihe kwesịrị ime, keep on working with the same tempo,
keyword remain, and even adding up, keep on soaring higher. You know, Onya with the secret of remaining on top. So he keep on walking because in creation does not support stagnation. There must be constant movement. So you keep on making an effort so for you to remain on top. You were saying that the best form of attack, the first form of defense, is to attack. You keep on walking. You understand? So all he was saying, even the niile nọ on top, echefukwala niile idiri ka ị ka na-achụ aja. So that pocket where your favor, that source your favor is coming from, ka remain no. Kanya bụ ebe the milk of honey si flow, the fountain of grace, ka keep on coming, flowing down to you, the originator. Man, ọ bụrụ na ị on top and you decide not to keep working, time will come when you will exhaust the grace. Time will come when you will exhaust the benefit and the goodies you have in store that is flowing back to you. You get. So therefore, you keep on working harder and harder on daily basis. So, in this case, more than one Eze-Ana, I keep on doing sacrifice. Now, ajambunieno from day to day. Some my personal friends in the natural aja ụbọchị. Mana ndị mụ na ha so, send at the infinite mercy of the Almighty Father, chọrọ ka expand ya to accommodate other people ndị na-akụ ọta n'ụzọ dị iche iche. Therefore, o nwere ndị the friends of the temple bụ ndị a ga na-achụrụ aja kwa ụbọchị. Ma ndị anyị rụbugoro ọrụ mmụọ before, maọbụ ndị anyị rụbere ọrụ before. Ụfọdụ bụ ndị enwere ego ịlụ ọrụ dị n'ụzọ ha. Now, my intention bụ that we be supporting each other, na-achụnya bụ aja. Onye ihe ọma mere ọlọta nwanne ya. Ka anyị na-achụ aja n'isi the friends of the temple. Onye ihe ọma mere decided ime a contribute for more sacrifice. But at the stance, more I will be doing it. M ga na-ego ihe ọrụ dị iche iche eji achụnya bụ aja kwa ụbọchị na-achụnya bụ aja. Aha aja mbụ n'elu ka ọ bụ na aja mgbaghara mmehie. Ndị niile a na-achụkọ ya ọnụ. Aha aja dị etu a ka anyị ga na-achụ n'isi ndị mmadụ. Then onwekwuzie ndị friends of the temple, ndị contribute anything or wave or whatever, then I ga na-achụnya bụ aja continuously. Na-achụnya bụ aja kwa ụbọchị. Now, ọ ihe kwesịrị ịma ma ndị dịkwu ụzọ ha kpọchiri akpọchi, ha ga-esonyekwu na ndị a na-achụrụ aja kwa ụbọchị ka ụzọ ha meghee. A na-ekwubiri ha okwu. Obere azụbata obere nkụ, nnukwu azụbata nnukwu nkụ. Mana ihe dị mkpa bụ na ndị ga na-achụrụ aja everyday. Tata ebidogo m chụba aja n'isi ndị a niile. Enwekwalụ ndị ekretigo the WhatsApp group. Enwekwana na mmadụ one ma one ntị na the group. Mana gradually I'll be adding up more people. But ihe ga-amata, this is the spiritual work. Whether ma aha gị or na the group, na ma etiego aha ma mmetibụrụ aha gị, as long as you are my follower and subscribers on social media, you will still benefit you. Because na aja anyị na-achụ the friends of the temple.
whether ma m gosi enwe m a lot of workload ọ nwere ike ọ bụrụ mgbe niile ka m enweta time adịwe onye ọbụla one after the other. Ihe anyị chọọ ka anyị create the WhatsApp group ka enwee ebe ndị mmadụ enwere ike ịda interact, sharing of ideas and experiences. You understand? Onye ka ji create the group. But naturally, ọ bụghị ana ndị bụ onye na-efollow m na social media, subscribe to our YouTube channel. The sacrifice na aja anyị na-achụ ga na-erute gị ma ọ bụrụ na ikwalụ. So explain go m ihe ị kwesịrị ịma gbasara the friends of the temple. Nke a anọchiri ọkwa ndị na-achụ aja every month. Anyị emesigo nke ọnwa November. Nke December ya ebido na December 3rd. Ndị niile chọrọ ka ha sonye na that special sacrifices nke anwa dịkwa December 3rd anyị bido nke anwa. Ọtụtụ ndị mmadụ akwụnyewego ụgwọ ndị chọrọ ka ha sonye na ya bụ monthly rituals, special rituals anyị na-eme. Then ndị nke ụkwa friends of the temple bụ ndị anyị ga na-achụkwara aja every day maka mbunye elu n'isi ha na-ekwubiri ha okwu. Nke bụ eziokwu na o nwere ndị nọ n'ụzọ ije, ndị nọ dị ọnọdụ ha dịrọ mma, mana ha ma enwe ike on daily basis ịda enwe ike na-achụrụ onwe ha aja ma ọ na-ekpere onwe ha ekpere n'ụzọ pụrụ iche because of their busy schedule. Ụfọdụ bụ etu ụdị ebe ha nọ ha enwewuru ike. Ụfọdụ ụgwa ndị nọ na streets and so many other, ma ndị nọ outside the country nọ na jungle. Ụfọdụ ndị nọ mana ọnọdụ ha nọ nwere ike ọ na-sport with mmadụ. Enidiri ka enwee onye na-ekwubiri gị okwu na-achụrụ gị aja, ịghọtara ya, ka i wee na-enwe mmeri n'ọnọdụ ọbụla. Ọ bụrụ na akwụkwọ ndị ụka ọbịa, ije na akwụkwọ ndị ụka ọbịa, ị ga-afụ ebe e kwuru na ụmụ ndị ogoro ndị ụka anya, ndị isi anyarị, ụmụ Izrel ha na-egbe anọ n'ọgba agha, onye ụkọ ga-anọ na-ekwu okwu na intercede on their behalf. Example, o nwere na ije na akwụkwọ ndị ụka ọbịa ebe a kọwara gbasara igbe ọgbụgba ndụ ka ụmụ Izrel ji bụ ike igbe ọgbụgba ndụ wee jee agha. Ewee sị na onye ụkọ nọ n'etiti ha bụ Moses. Ọrụ Moses wụ irezi aka aka ya enu, interceding on the behalf of his people. According to akwụkwọ ndị ụka ọbịa, ọ sị na mgbe ọbụla aka ya dị n'elu na ndị anyarị ndị bụ ụmụnne ya na-enwe mmeri, mana mgbe ọbụla for any reason ọ kwụsị intercede for his people, ebido meribe ndị ụmụnne ya. So ihe dị o bidoziri ime o nwere ya aka a final support to his hand to make sure that his hands remain up in interceding on their behalf. So ha enwee mmeri, ịghọtara ya. So we kọwa akụkọ abụ to show you the importance of interceding. Ị ga-enwerịrị onye na-ekwubiri gị okwu, mana mmadụ mana mmụọ. Onye abụla inwe the backbone that is supporting you in all ramification. A ga-enwerịrị onye na-agba ụkọ n'isi gị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka mmeri wee bụrụ nke gị, ghọtara ya. Nke a bụ ihe ya aghọta. Then ihe ọzọ ị ya aghọta bụ ihe pụrụ nnukwute iche n'ụbọchị taa bụ isiokwu n'ụbọchị taa bụ gịnị bụ ọgwụ? Gịnị bụ oke ite? Gịnị bụ awele? Ụzọ ihe taa ka m chọrọ ịkọwata. Gịnị bụ ọgwụ? Gịnị bụ oke ite? Gịnị bụ awele? Dịka anyị si wee malụ
My mission is to help people live better life. And wagi what really works without any repercussion. Without any repercussion. What you must know and do ka o wee dịrị gị mma. You ghọtara ya? Now, ị na-watch ya video wee ruo n'isi njedebe. Maka na at the end of this video, I would like to speak to you. There will be ministration. I will want to speak with you because taa na o nwere ndị ọnọdụ ha ga-agbanwerịrị taa. Bido taa kịta nne ị na-watch this video wee ruo 72 hours. O nwere ndị ọnọdụ ha ga-agbanwe. Naanị ihe a chọrọ n'aka gị bụ ikwenye and they will tap for the blessing. O nwere ndị eji maka ha wee sị m kwupie okwu n'isi ha ka ọnọdụ na-adịrọ mma n'ebe ha nọ wee bido dịwakwa mma n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. N'isiokwu nke ụbọchị taata bụ ihe m chọrọ ịkọwara gị ka ị wee mata how things work. Agwara m ndị mmadụ there is a reason for everything. Natural laws in creation made it possible ka ihe ọhụrụ bido mebe. Akwụwago m wee kọwaa na o nwere time the Almighty Father ji pour his blessings in the world to nurture and nourish and maintain the entire creation. Wee mọga atụ ụbọchị a sị gị na enwere oge mmiri ozuzo, nwe oge dry season, nwe oge harmattan. All these three seasons has a role to play on plants and humans. Wee kwuo sị na oge udu mmiri, oge anọ n'uju, nwe oge ukwu osisi ji store their food na photosynthesis. Nke ha ga-emekwa use n'oge ụgani, dry season, and rest of them. The same thing bụ ihe na-ahapụrụkwa na human being, human existence and nature is natural law. Wee kwuo na he who does not plan is planning to fail. Iji na ihe na-agara nke ọma kịta, have a plan for your future. Because if you plan very well, even the time of dry season in your life will not affect you because you planned ahead. Mana ọ bụrụ na a plan wrong, you squander everything, even every grace. And the he who does not plan is planning to fail. Meaning, when you have, do you also keep sowing in creation? Do you store goodies like what is happening in photosynthesis? Where plants store all the needful, so that with that the plant will be able to sustain all year round. You that is here now, don't you think that it's very important for you to keep sowing the good seed, so that when you will not be able, when the challenging times comes, what goodies you sow now will sustain you then. I keep saying it that people are suffering because they don't know, because of their ignorance, they don't know how things work. Keep the good work. And never you, for the interest of acquiring what you want, intentionally decide to hurt people in wickedness, trying to maneuver, to manipulate people in the form of making chance.
Charms is to hypnotize or call it manipulating. Like coercing the person with spiritual force backing you. I want to know now how things work in creation. In metaphysics, enwere spiritual natural power. I want to know na ike niile si n'aka Chukwu bịa, onye ike niile si n'aka ya. Onye wa bụ the unmovable mover. Ike ọbụla, whether you use the power for good or use the power for bad, all powers come from the omnipotent God. Only can you listen but the unmovable mover. Then the power after Kokecha, there is a power as in spiritual realm. That power, anybody can tap that power. Whether you use it for good or use it for bad is your own problem. You know why? If you abuse the privilege for the fact that you know how things work in spirituality, now you will give account how you abuse every opportunity given to you. So, ọ bụrụ na ịmalụ ka ị ga-esi wee draw down the power that comes from the Almighty Father, now you decide to turn the power to use it to hypnotize people, to use it for your own selfish interest, to manipulate others. What you are doing is calling down all the entities of powers from the dark region. When entities of powers that works from the light region, when the ones that work for the dark region, echefukwara na ihe ọbụla Chukwu kere eke na okere ha oke na nwunye, mma na njọ. So enwere powers ndị na-agagharị na-eme mma n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Those ones worked with the pure volition. Those entities of powers works to further creation. Those entities of powers work with good volition to uplift man. So those entities of powers na-alụ ọlụ in positive direction or dimension. But the negative ones works in negative dimension. So it depends on the one you call to come and take care of you. Ndị mmadụ na-ekwu sị gịnị onye kwenye osu, and you can't blame those negative energies because no ihe to another we have battered. You get what you ask for. When you now decide to what is your intention? Because the intention of now whoever, call it the person Dibia or whatever the person name the person goes with, the intention will count. The intention is kewo manipulate some natural process. Kiwe jump all the natural laws that governs the universe. Kiwe follow shortcut in order to acquire goodies, whether they originally belong to you or not does not count. You are not interested in that. But the intention is bute. Abudogoro na no get step on toes of innocent people. You don't bloody care. Abudogoro no ga anapụ ndị mmadụ ihe bụ oke ha. You don't bloody care. You don't even care about what the spirits
the natural laws that govern the universe has in mind. What he cares only is ihe ị ga-eme, bute, stepping on toes. Ọ bụrụgodu nwere ndị ị ga-manipulate. Ọ bụrụgodu na nwere ndị ị ga-take what is rightfully theirs. As long as you are making it big, you don't care. Then ọ bụrụgodu na nwere some certain parts from higher animal, that is human being, ga-aba na ya bụ ọlụ, you don't care. Ihe ma o bute. Whether good or bad, even if it means taking what rightfully belongs to others, you don't care. You want to jump the natural process and thereby caging others for it's totally wrong. Because in whatever you are doing, you're supposed to care about natural laws. Therefore, your intention is not noble. Your intention is to step on toes. Your intention is to manipulate and get all you need. Therefore, your intention is totally wrong and evil. Do you get? Mana ọ bụrụ na your intention bụ kedu ihe m ga-eme ka ihe ọbụla bụ oke m ka o ruo m aka. Kedu ihe m ga-eme ka m pụta ihe. Kedu ihe m ga-eme ka m dee ude. Kedu ihe m ga-eme ka ihe ọma dị iche iche na-emere m. Ife ọma na-emere ndị ọzọ ya mere m. Then your intention is noble. Because na ihe ị chọrọ ihe ọbụla bụ oke gị ya ruo aka, nke bụ nke onye ọzọ dịrị ya. Then mana ọ bụrụ na esi n'ọgwụ ka ị chọrọ ịgwọ, ị ga-ebido na-achọ, you don't care about any nemesis, you don't care about karma, your own is the immediate gain. Ihe ị na-emewu ka ị kwe ka ụmụ Israelites, when they committed that dastardly act, that criminal act, and murdered Chinduka Obia on the cross, what did they say? Ka ọbara ya dị n'isi ha na n'isi ụmụ ha. For their ancestral curse. You know that they step on toes. Ka ọbara, that murder there, that's the act they committed against Chinduka Obia with Jesus. Ka ọbara ya dị n'isi ha na n'isi ụmụ ha. You know the implication. Now, they don't care. The moment they want is to make sure that they eliminate this Chinduka Obia. Onya we had the hamper. So therefore, they can stay on toes. Make sure na ha eliminate there. Nke a wofu. Now, ihe m chọrọ ịkọwa gbasara okite. I'm talking about original okite. Original okite contains a lot of things that is so wide. Original okite contains some parts of higher animals. Now, ọ bụrụ na mmadụ chọrọ imere original okite, my view bụ na because of the components, the intentions, and the mmụọ akpọnyere n'ime ya
it is not natural. Example, let me give you an example of what you utter. Some people will come to me, Eze-Ana, nwere ike gbasara onye ahụ afa, ma ọ bụ na onye ahụ sef nwere ike approach so na ya chọrọ ịgba afa. Ihe a chọrọ okwu ịlụ ọrụ dị n'ozi ya, na ihe a chọrọ bụ gị lụọrọ ya oke ite. Therefore, this person is not thinking about kedu ihe chi m chọrọ, kedu ihe ezumezu mmụọ mụ na ha so chọrọ. Ọgwụ ọ ya alụ m ọrụ n'aka, ezumezu mụ na ha chọrọ ọgwụ. Ihe ọma bụ na ọ chọrọ bute, ọ chọrọ ego. Therefore, ị bụrụ onye nwere anya ukwu na onye nwere akpịrị ego, esi oke ngwa ekwu ego na-edeto a, adị m alụ ụdị ọla. Onye abịasị m, no, I don't do it because I know the implication that follows such serious and mystical work. But what I normally do is called Awele. Example, onwe nke nna akọwara ndị mmadụ recently bụ Okuku Agwu Awele. When akọwara ndị mmadụ natural things of how things work. Na ọ bụrụ na ị chọrọ ka natural things ka ihe ọhụrụ bido mebe na ndụ gị, kedu ihe ị kwesịrị ime? Agwa m ndị mmadụ the first thing ị kwesịrị ime dịka onye ọdịnala, na ihe bụ ihe mbụ ị kwesịrị ime dịka ezigbo onye ọdịnala, nata na ọdịnala chọrọ ka Awele bụrụ nke gị, ka ihe ọhụrụ bido mebe, bugoro nke mbugoro ịgba afa miri emi, ka ị wee marụ na ihe anara eme na nkịtị. There is a reason why everything that is happening to you is happening. It is not just by mistake. You have done virtually everything. Ịma ma ọ bụ ihe a gwara ome ọkwa eziokwu. Ana m achọ ịgwa unu nwere something that is responsible for what you are passing through now. But for you to rebirth yourself, you must be conscious of who you are and do the needful. Now, one day, man, Alpha, we had about spiritual. It's like Alpha is like deep. Alpha is like spiritual lab. Because for you to be healed, first of all, you must accept that you are sick. Then you must do the needful by visiting a physician, a doctor in the hospital. Then, after interacting with you, the doctor will recommend lab for you. More than whatever you are complaining deserves special attention. Okay, we trace here what is really the real cause of your challenges. So that spiritual lab is called Igba Afa Miri Emi. Agba afa miri emi, onye na-agbanye afa echekie. Agwara m ụnụ na ịgba afa miri emi enwere ike ịgbarụ gị bụ onye nọ mba ofesi afa. Distance is never a barrier. What is needed is your details. In scientific screening call lab, your presence is not even important. What is important is somebody taking something I can call your details. What maybe your blood, your urine. It can be anywhere. Maybe you're in Lagos, while somebody took your blood sample or urine sample from Lagos and come down to Anambra State and do the lab. To still get the same result. The same thing in spiritual work. Spiritual work is somebody can get the details about your life
by ordinary taking your details. What we need is your full name, your surname, your town name, your mother's name, your mother's maiden name. Your mother's maiden name is the surname your mother bears before she got married to your father. Or, let me put this way, the surname of your mother people and the town your mother is from. Mmụọ na-eso mmadụ o si n'ikwu nne o si n'ikwu nne ya. Even onye ọbụla, ihe dị mkpa bụ that your details. Anyị nweta that your details, anyị were eje n'afa jụọ afa na onye dị etu a na ihe details ya, because he will not expect spiritual details and physical details to be the same. In physical details, you need the blood and urine or any other thing like physics and whatever. But in spiritual details, it doesn't need anything, blood, because spiritual detail does not work with DNA. What spiritual needed is your name. Ahụ onye na-achọji. Tụtakwa ụbọchị nkọrọ na akwụkwọ gbasara onye na-akpọ Jabez. Jabez wụ aha nne ebara ya maka ihe mgbu ọ gabigara mgbe ọ dị ime ya na ihe mgbu niile ọ gabigara mgbe ọ mụrụ wee baa Jabez. Jabez means pain, and aha onye awa na-eso ya, aha mmadụ na-eso ya, ịmara. Now, onye batara ụfọdụ ndị mmadụ na-aba afa dị anya na-asị ha pụtawanụ, ma ndị na-eji abụ aha nwa ha bụ aha afa dị funny. Wegasị na English na enwega banye onye a Maureen. What is Maureen? Some interpreters will tell you that Maureen means small snake in some language and so many other things. So, but Igbo onye Igbo, nye nwa gị aha nwere meaning n'ọdịnala Igbo. It supersedes any other foreign names. Now, that your names n'Igbo, from mgbe a na-ekwu okwu maka Jizọs ndị ụka ọbịa sị na ya bụ Jesu nwa David. He traced his roots, his name from Afia to nwa onye ọ bụ. Onye agbata na enwere ike ajụọ gị n'afa na-egosi ebe Ifeanyị nwa Okeke, onye Elu-ama Ifite. Example nya. Say etu a ka ọ dị. So ihe nidire wo surname gị from your father's side and from your mother's side, because mmụọ na-eso nwoke o si n'ikwu nne ewee jụọ afa, mata ihe bụ jụọ afa, kpọọ mmụọ ikwu nne gị, mmụọ sibe nne gị na mmụọ sibe nna gị, sị ha na nwụrụ nwoke Ifeanyị Okeke onye Elu-ama Ifite na problem ọ na-enwe, ọ na-awa ọrụcha ka elefant uri ka ọkụkọ, kedu ihe a ga-eme. By then ha wee sị suggest ya mmụọ wee kwuo gwa mere ihe dị etu a, mere ihe dị etu a, mere ihe dị etu a. Ị na-agbazi afọ onye anwa wụsana. So afọ agwụrụ mbụ na mbụ ka mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu si ame na temple bụ agbasịa afa gị, then anyị jụwazie ese kere ihe ha ga-eme ka ha wele dị n'ụzọ gị, kere ihe ha ga-eme ka enwee chidi mma, ka ndụ gị dị na ndụ gị isi akụ. Ebido jụwa ma ụmụ mmụọ niile jụwa ha ese. Ebido siwa na ihe kpatakwala Ifeanyị Okeke onye akụzụ a ji ata Ifite ji ata afọ bụ na omero nke a na ọ maghị chi ya, na ala bụrụ ụdị chi ya, na ọ maghịkwu ndị ichie, nekwa na ngwurube nna ya wee ebe e gburu mmadụ, ngwurube nna ya wee ebe a bụrụ ọnụ. O nwere onye anụta na ngwuru ma ọ nwa ọkpụ kwubiri okwu maka mmegide na akaja emere na ngwuru a o wee bụọ ọnụ, ma ọ bụ na ngwurube nna ya na o nwere ihe onye ụwa ya mebiri, ma ọ bụ na o nwere ihe ndị nọ na ngwurube nna ya mere, ma ọ bụ na o nwere mmụọ emejọrọ, ma ọ bụ na onye a na-ekwu maka ihe n'ụchụ dị n'ụzọ ya, ma ọ bụ na onye kọmitiri other sacrilegious act, onye ka ọ bụ na onye mere abortion, onye gburu ọchụ, onye mere nke a ma ọ mee nke ọzọ. Ijuba ese afa niile adịkpa afa dochie esi niile onwe mmụọ na-agba ya ogwe mara
ọgwụgwanụ mmụọ mmadụ duire edui ka o emebiere ihe mmadụ nwetacha dị details niile ahụ gosi oke wee gwazie onye gbara afa n'isi nne mmụọ ndị aka esetụrụ ndị mmụọ na-atụghị anya ekele n'aka na mmụọ na-eso gị na mmụọ na-emere gị ihe na-ekwesịrị ka echukwa mmụọ ndị a ka ha kwudoro gị. Ọ kasị mmadụ onye asị ọ bụrụ onye nwere ego fine and good, ibukwa ọrịa ịgba ọrịa one after the other wee align na mmụọ niile so ya ka o wee kwudoro ya maka na ada oke igbo nọ na-agụ akwa na mana ọ bụrụkwa na onye ahụ enwere ego, ihe na-asọjesti ndị mmadụ ọ bụrụ na onye ahụ enwere ego then ọ bụrụ na onye ahụ ga-enwewe ike ime ihe ụfọdụ na ifidinchi ịmana ọchị bụ ụzọ. Ọ bụrụ onye ụchụ dị n'ụzọ esa ya ụchụ mmụọ ma ụchụ mmadụ. Ọ bụrụ onye ndị amoosu na-enye nsogbu ike rie ndị amoosu ruo like 1 or 2 to work n'ebe onye anọ ka enweta ife yọzie ndị niile anwa mmụọ ndị esetụrụ esetụ si ha ka a na-esetụrụ nke unu nye aka ka onye dị etu a nweta akwa ife ọma na nwetawa ife ọma na ọrụ ndị ọzọ fọrọ n'ụzọ ya na ọ ga-arụtọpụ ya. Ime ya etu a mee ya etu a tempụl ịfụ na ụzọ onye a ga-ebido mewe. O nwere ya nwegasị m na mgbe m gbara ya afọ izi na ya mụọ na ya arụchawa ọrụ dị n'ụzọ ya ma today na ọrụchaghị ọrụ dị n'ụzọ ya mmụọ ọ na-arụ dị mọ wọk mmụọ a na-esitere ya mụọ mọni mgbe a na-esitere ya mụọ mọni na today na ọrụcha na ọrụ dị n'ụzọ ya. Den onye arụchazi ọrụ dị n'ụzọ ya ihe ị ga-emezi onye ịkpọzie ezumezu mmụọ niile ya na eso si ya na onye a arụchakwa na ọrụ niile dị n'ụzọ ya ya fọsi gọzie ya. Then echefukwana mana ọ bụrụ na iwu onye nwere ego, ego is not a barrier. Enweghị ego is not a barrier. Enweghị ego ihe ị ga-ebu ụzọ mewu gbagoro afa miri emi marụ mmụọ ndị na-agbago ụgwọ marụzie ndị ị ga na-agọpụrụ ọjị ndị ị ga na-atụrụ nzu ma ọ bụ edo na-atụrụ nkwụ ọkụ na-apụ olibeshọn na-ayọ ha na ịkwetagokwa n'obi gị niile na ị ga-arụ ọrụ dị n'ụzọ mana ị ga-adịbara ha meghere gị ụzọ ka ifu ego. Ma ọ bụkwa na ị nwere ike igbewu nka na ọkọ zụrụ ka onye ị ga-ebite ị nwere ike join ya anyị na monthly rituals anyị na-eme maka na mgbe ụfọdụ n'ọrụ mmụọ a na-eji ịdị ike nke ndị dị ike wee kwalite adịghị ike nke ndị ike gwụrụ. Ọnya bụ uru ọ bara ịlụkọ ọrụ mmụọ ọnụ. O nwere ndị adịghị ike mana ewere ike nke ndị dị ike wee kọva ndị na-adịghị ike. Ọnya bụ na igwe bụ ike ịghọtara ya so ọnya bụ ya isonye na ha na-asị na na-achụ àjà monthly rituals ijoin ya. Ọgwa nna na-achụ àjà ayịrị na igwe ijoin ya. Ọgwa nna eto anyị na-ayụ achụ àjà maka ndị friends of the temple ijoin ya. Ụmụ ihe niile a bụ ihe ga na-eme ka anyị were akwụbinata ụgwọ dị n'ụzọ gị. O nwere ike ọnwụ na ị nwere ego ijoin ya. Ọkwa na ị nwere ego ijoin ya. Ihe dị mkpa na-agbagodoro afọ mara ebe nsogbu si. Ị marụ na o nwere mmụọ ndị ị ga na-awapụrụ ọjị nwee ndị ị ga na-atụrụ nzu nwee ndị ị ga na-atụrụ edo nwee ndị ị ga na-enye mmanya ndị ị ga na-atụrụ nkwụ ọkụ ka chi dị mma wee dị. Ihe ndị a ka ị ga na-eme. Mana ana m agwa ndị mmadụ ịrụcha ọrụ dị n'ụzọ gị setụlụ some powers ime ihe dị na-agwụ gị agwụ na-achụta ego wee kwuo na o nwere ndị agwụ ha buru ibu nwee ndị agwụ ha pere mpe. Mana gịnị bụ agwụ wee kọwasị na agwụ bụ onyinye so mmadụ. Agwụ bụ spirit behind every given talent. Na every talent can sustain you financial wise. Every given talent will feed you. Those talent was given to you to help you become a better human being and to achieve the purpose why you are here on earth. But you must recognize recognize your talent and monetize them. The world we are on n'ime ya wụ ego. O nwere ike ọ bụrụ onye nwe ịma na o nwere ndị nwere talent ịbụ a comedian example ime ihe ejije nke ọma mana ọ mara ka ọ ga-esi wee
monetize agwụ ya ka ọ chụtawara ya ego. O nwere ndị just jee join ya, ha dị popular na social media, ma ọ ebe ọ na ọwe comedian, mana nke bụ eziokwu na onye a dị penniless. Ije na-abịa o tiri etiti tọtọ, o nwere ike ọ na-enweta ego a, mana nsogbu ga na-ebukọrọ ya bụ ego ga-eme ọ dị penniless. O nwere ike isi na onye dị etu a ọsọ comedian, anyị nwere ike isi na onye nke arụ dịka popular, mana onwe obere ihe mere ya na efi ya ka ọ pụta na-ayọ ego. Ọ dị popular, mana those popularities does not translate to money. Although the person does not monetize the talent by installing his or her agwụ. Agwụ bụ ihe na-achụta ego ya. Talent bring money to you, but the way you install your agwụ count. Ị nwere ike inwe talent, but ị mara na ị nwere ike monetize those talents. Ị mara na enwere ike install those your agwụ. Since na imero ihe kwesịrị ime, your agwụ is there, remain dormant. Ọ na-achọ dị achụtara gị ego, chụtara gị ego akụ karịrị mkpa ka m na-ekwu maka ya. Ọ dị achụtara gị akụ karịrị mkpa maka ihe na imere ihe ị kwesịrị ime. Mana mgbe install ya, mee ka ọ nọ n'ọrụ, activate ya, ọ bụ ịtọ chụtawara gị akụ karịrị mkpa. Agwụ na-achụta ego. So ihe anyị na-eme ọ bụ na tempo, ọ bụ na nrụsị arụ mmadụ ọrụ mmụọ dị iche iche. Ihe so n'ihe ikpeazụ na-ajụrụ onye a na-alụ onye a bụ Okuku Agwu Awele. Okuku Agwu Awele abụ ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ. Okuku Agwu Awele bụ iweta okuku, then kpọkwa ochie onye ụwa ya, wee install like it's like installing your altar. Ma the altar abụrụzi physical altar you will see in your cliff in your house. Reason bụ na ọ bụrụ na mmadụ bụ dibịa chọọ ka lụọ ọrụ Okuku Agwu Awele, mma alụrụ Okuku Agwu Awele, o debe n'ụlọ ọrịa, na-agọpụrụ ya ọjị, na-atụpụrụ ya aja, na-atụpụrụ ya nzu, agwụ ya bido chụtabara ya ego. Mana onye ahụ bụrụ na ọ bụrụ dibịa, ma ọ bụ na ngwurube nna ya bụrụ ngwuru ebe a ga-anabata ihe ọdịnala, then ihe anyị na-eme bụ enwere ike arụchakwara Okuku Agwu Awele anyị edebe na nke m. Then mgbe ọbụla a chọrọ ịchụ aja, echụọ aja anya bụ okuku, ka agwụ bido chụtabara gị ego, ka ihe ọma ibu n'obi bido bịawa na mmezu. Maka na agwụ ga na-achụtara gị ego. Agwụ na-achụta ego, mana you must install your agwụ in a way na agwụ ga na-achụtara gị ego ụtụtụ, ehihie, abalị. So ị ga-ahazirịrị agwụ gị. Ọ bụrụ na anyị na-emere Okuku Agwu Awele, anyị ga-akpọtụchi onye ụwa gị, then kpọkuo ndị ichie ebe nne na ndị ichie ebe nna gị, kpọtuo agwụ ikwu nne gị na agwụ ikwu nna, ezumezu agwụ mmụọ niile. So mmụọ na-atụghị anya ekele n'aka, mmụọ na-emere gị ihe, mmụọ na-eso gị. Then kpọtuo ndị mmiri gị ha niile n'ime Okuku Agwu a. Akpọtụzi ya n'ime Okuku Agwu a, ewere ebunu gbaa ha orikọ. Gbaa ha orikọ a bụ na ebunu ka ị ga na-enyezi ha, instead of ide setụrụ ha one after the other. I were ebunu gbaa ha orikọ, ịgbazie ha orikọ anwa, mgbe ọbụla ị chọrọ ịchụrụ ha aja, inye ha ebunu. Mgbe ọbụla ị chọrọ ịchụrụ ha aja, inye ha ebunu. Ha niile erikọzie. Ọ bụrụ ọzọ ịsatụrụ onye efu agwụ ebido chụtawarụ gị ego, na-enye ha ebunu. Ka anyị na-alụ ụsị, ihe anyị na-enyedewe ewu ebunu ma ọ bụ ọkụkọ, oke na nwunye, ka ha jewe oruje Igbo chụtawarụ gị ego. Onye ka m kwuru ihe eme, ime ka ịpụta ihe nke enwere any after effect, because na mmụọ niile ahụ ya setụrụ ka a kpọzi ha bịa jikọọ aka ọrụ ka a gọzie ka chi dị mmadụ ka egwu ọma gụba. Ọ ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ ọgwụ agwara ga nwere any after effect, because onwere any animals dị n'ime ya, whether small or big animal. No, ihe niile dị n'ime ya wụ natural things, ahịfịa na mgbọrọgwụ ihe dị n'ime ya. Nwa ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa, maọbụ ihe nkụzigoro gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send your message 080578
09136737672. Eze-Ana Ugochi tubelu afọ m. Ọnwa ajụjụ ọbụla ị nwere ejụọ ya gazie. N'ụbọchị taa ekwubie m okwu n'isi ndị niile agwa m kwubiere okwu n'isi ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. A sị m na ndị niile ekere agbụ mmụọ na agbụ mmadụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, ka agbụ niile anwa ekere ụnụ ka ọ tọọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị niile agbara ụchụ mmụọ ụchụ mmadụ ka a sachaa ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, the elemental beings, the animistic, the helpful beings, ndị anjelu nke Chukwu na mmụọ niile na-anara oke na eke ka anyị na-asị ụnụ gbadata. Ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma ka unu jee tọba ndị mmadụ na agbụ, jebenụ mba dị iche iche, jebenụ mba obodo oyibo. Ndị niile nọ na-agbụ mmụọ na agbụ mmadụ ka ha nwere onwe ha. Ndị a gbara ụchụ mmụọ na ụchụ mmadụ ka ha nwere onwe ha. Ndị je na mba ofesi jere ịgba mbọ ka ha weta ihe ọma dị n'ụlọ ụzọ wenata n'ụlọ, a sịrị nke ihe ọhụrụ bido mebekwa, ka ebumnobi ha niile bịa na mmezu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị niile ekpuchiri aka ha ekpuchi, a sị nke egbuwee ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị niile ekere agbụ na mmụọ ma na mmadụ ka ha sị ka agbụ niile ekere ha tọghee n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ngwuru dị iche iche ebe emebiri ihe ọdịnala, ngwuru dị iche iche nọ n'abụmọnụ, a sịrị nke iwe ndị niile emejọrọ na mmụọ nọ na ngwuru ka ọ dajụọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi ndị niile jere obodo oyibo 5, 10, 15, 20 years mana agbụ ekere ha agbụ, ajọ mmụọ kere ha agbụ, ajọ mmadụ kee ha agbụ, ewee gbaa ha ụchụ na ha ma eweta ihe ọma na mba wenata n'ụlọ. A sịrị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka agbụ niile ekere ha bịa na ọtụtụ agbụ, ka ha weta ihe ọma dị n'ụzọ wenata n'ụlọ. Ndị niile eji ụgwọ jụ na ama akwụ ha maka na akara ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị nka ndị niile ji ụnụ ụgwọ kwụọ ụnụ ụgwọ. A sịrị na ọfọ a m na-agọ n'ụbọchị taa na-ezughị oke. Ndị niile a na-aga ọfọ a n'isi ha ama akwụsị, ama eme na ha ama eriketa oke na ọfọ a m na-agọ n'ụbọchị taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ezughị oke na adịghị ọcha ndị niile ọfọ a na-ada n'isi ha ama abụ ogbochi wee nye na ha ama eketa oke na ọfọ a m na-agọ n'ụbọchị taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi ndị niile nọ n'ụzọ ije, ndị niile jere ka ha weta ihe ọma dị na mba wenata n'ụlọ. Ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile si na ebumnobi ha niile ga-abịa na mmezu. Ekwubie m okwu na gị bụ onye na-abụ ịrụcha aka elefant iri ka ọkụkọ, a sịrị nke ihe ọbụla bụ ogbochi na-eme na ịma apụta ihe ka ha niile bịa na krọmbụlụọ kpọọ isi n'ala wee nye Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Let there be cause breaking, let there be upliftment, let there be favor, let favor flows. Entities of powers ndị na-agagharị na-eme mma from east gbadatanụ, entities of powers from the west, entities of power from the north, entities of power from the south, jebe n'oru jebe Igbo, jebe mba dị iche iche ebe ụmụ Igbo nọ, ndị nọ n'ọnọdụ ihere, ndị nọ n'ọnọdụ jebe adị mma na bana adị mma. Ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. By the power of this declaration, let there be testimonies all over the world within 72 hours. Ekwubie m okwu a n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ka within 72 hours, let there be testimonies all over the world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Gị nwe onye nọ n'ihe mgbu, a sị m kwubi okwu n'isi ndụ gị na ihe mgbu gị ga-abịa n'isi njedebe. Na within 72 hours,
na ọtụtụ n'ime ụnụ ga-ebido nyebe testimonies n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Let the entities of powers, ndị ọrụ ha bụ ije na-ata agbụ, jebe na oru, jebe Igbo, jebe na mba dị iche iche all over the globe, jeenụ tọwa ndị mmadụ na agbụ, tọwanụ ndị mmadụ na agbụ na eke, tọwanụ ha na orie, tọwanụ ha na afọ, tọwanụ ha na nkwọ, tọwanụ ha na eke, na o nwere ike ọbụla ga-egbochi okwu ahụ kwubiri n'ụbọchị taa na ọma abịa na mmezu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. No negative energy will stop it. No dibịa nwoke ma ọ dibịa nwaanyị. No witchcraft will stop it. O nwere ihe ọbụla ga-abụ ogbochi ga-eme na ọfọ a ngọrọ n'isi ụnụ n'ụbọchị taa ma abịa na mmezu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ise.